gị onye ọma na-ege ntị. Mkpụrụ abụ ịdị Igbo nke enwere ike ịkpọ mkpụrụ edemede maọbụ mkpụrụ ụda asụsụ, mata na ha dị 36 n'ọnụọgụ. Ngwa lee ka o si gaa n'usoro ya. A, B, Sh, Fe, Ge, We, Ye, We, He, B, Ch, D, E, F, G, B, R, W, H, I, J, K, B, W, L, M, N, N, W, N, O, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, enwezi ajụjụ ọbụla ị chọrọ na enwere ihe ịghọtaghị maọbụ ihe edosighị anya, jụọ na ekpere ụmụ mgbadalụ maka isonyere. Say a word, mama, papa, teach me more. I will speak it every day, so our language never fades. A drum to beating, let's all try. It's so easy, just try, try, try. From A to Z to fluency, let's keep learning more and more. Clap your hands, stamp your feet. Igbo sounds are cool and sweet. Say a word, learn today. Let's keep Igbo here, stay.
touch me more. I will speak it every day, so our language never fades. Say